nnọọ ndị enyi m, anyị na-asị gị nnọọ maka GCK kwa ụbọchị nke taa. Ịtụlego n'uche gị maka amara Chineke bụ ọ na-abata n'ime ndụ gị, bụ okwu nke na-akwalite gị. Ana m eweta agbamume na-enye unu ọtụtụ n'ime unu bụ ndị na-echeta, n'ihi na amara ahụ bara gị ụba oge niile. Mgbe ọbụla ị nwere ihe ịma aka maọbụ nsogbu ọbụla n'ụzọ maọbụ ihe nwachapụta ọbụla, amara Chineke bụ ihe ga-enyere gị aka, nke ga-eduru gị wee baa n'ime nke n'iru Chineke, inweta ike ya na mmetụ aka na nleta ya. Ọ bụ amara ahụ wetara nzọpụta. Taa n'ụbọchị GCK kwa ụbọchị, anyị na-esonyere onye ka nkwusa oziọma WF Kumuyi dịka ọ na-ewere anyị gaa n'ozi ọma nke ike nke Chineke. Nke a bụ onye ọzọ atụrụ ka ọ na-abịa. Asị m na amara Chineke ga-erute gị taa. Dịka anyị bụ ndị na-abịa mbụ taa, ka m gwa gị nke a, ọtụtụ arọ gara aga aga m Amerịka. Ọ bụ Minnesota. Otu onye n'ime ndị otu anyị maara na anyị na-ekwu maka ịhụnanya nke Chineke nke na-erute onye ọbụla. Dịka onye otu nzukọ a, nwanna nwanyị, ọ bụ onye nọọsụ na-alụ ọrụ n'ụlọ ọgwụ. Ọ dị otu nwaanyị nọ n'ụlọ, onye Korea. Ọ nọ n'ọnụ ọnwụ, na-akwado ịnwụ anwụ. O wee jekwuru dibịa oyibo wee sị ya na onye ọzọ atụrụ anyị si Naịjirịa wee bịa. Ọ na-ekwu maka ịhụnanya Chineke. Ka m kpọrọ nwaanyị Korea n'ụwa, ka m kpọjie n'ọgbakọ ahụ. Dibịa oyibo asị ya, ọ nọrọ ebe a, ọ ga-anwụ. Ịkpọrọkwa ya jee ebe ahụ, ọ ga-anwụkwa. O nwere ike nwụọ n'ụzọ, o nwere ike nwụọ n'ebe ahụ. Mana ebe ọ bụ na ọ ga-anwụ, mgbe ọbụla malite ugbu a, kpọrọ ya. Nwanna nwaanyị ahụ wee kpọrọ nwaanyị Korea nwa, wee kpọrọ ya, wee buru ya n'ụgbọala na-ebu ndị ọrịa. Mgbe ụgbọala ahụ hụrụ na nzukọ anyị, ha wee ji nwayọọ buru ya n'ihe ha ji ebu ndị ọrịa, wee jee gbatịa ya n'azụ nzukọ. Amaghị m na ọ nọ ebe ahụ. Nwaanyị a ejebeghị nzukọ mbụ n'ihi na ọ bụrụ onye ụka ma ọ bụghị, kama ọ na-eso okpukpe ndị Korea. Okpe ha na-ekpekarị ebe ahụ. M wee kwuo okwu dịka m na-agwa gị okwu tata, wee nye onye ọbụla owuwe anya taa, si ya na ọ bụrụ na ọ tata bụ mgbe ị na-abịa, ịhụnanya Chineke na-eruzite gị ebe ahụ. M wee bịakwa ebe a ịkpọsara gị na asịwọrị na taa bụ mgbe ị na-abịa ebe a, ebere Chineke na mgbaghara nke Chineke na ịhụnanya nke Chineke na amara nke Chineke na-erute gị tata n'aha Jizọs. Dịka anyị na-emeri na mbụ, anyị kpee ekpere wee sị n'aha Jizọs ka anyị kpere. Ndị mmadụ wee kwuo eme ndara ụda. Na mberede, dịka ndị ọzọ na-enye aka ọgbaama, nwaanyị Korea ahụ nọ n'azụ nzukọ agbatịrị n'ebe e ji ebu ndị ọrịa. Ọ dịghị onye ọbụla metụrụ ya aka. Ike si n'elu wee bịakwasị ya, wee mee ka o binie ọtọ. O wee binie, o wee zọba ụkwụ, o wee na-aga ije, na-abịa n'ebe anyị nọwa na-ekwusa okwu Chineke, na-ebe akwa. O wee na-asị ka Chineke si wee gwọọ m. Ejebeghị m ụka, akpọbeghị m aha Jizọs na mbụ. Ike nke Kraịst wee bịakwasị m. Lee m ugbu a. O wee bụrụ onye mee ka o nwere onwe ya. Otu Chineke ahụ nke merie na mgbe ahụ, gbaghara mmehie ya, wee mee ka o nwere onwe ya, wee weta ntute na ime ka adị ọhụụ na ọgwụgwọ nsọ na nnapụta nye ya. Ike ahụ na ebe a n'abalị taa. Ọ ga-agwọ gị, ọ ga-anapụta gị, ọ ga-agbaghara mmehie gị niile. Amara nke Chineke ga-abịa na ndụ gị taa n'aha Jizọs. Ihe ndị a bụ ihe ndị anyị kwesịrị ịmụta. Mgbe ọ dịka ga-asị na mmiri na-achọ izo, ọ na-eme ka ihe akụrụ n'ala wee mịa nke ọma. Etu a ka ọ dị n'ebe onye nwe anyị nọ, na o nwere oge na mgbe
mgbe anyị ga-eji wee bụrụ oge nleta ka abụọ. Chineke na onwe ya agbapụtago otu ụbọchị maka ụbọchị nleta anyị, nke ọ ga-egosi anyị ebere na amara ya, nke ọ ga-ewelite gị elu ma gosi gị ịhụnanya ebi ebi ya. Ka atọ, achọrọ m ka ị gee ntị nke ọma na gị onwe gị na m onwe m ga-anwachapụta ike ya na nleta ya wee gaa anya n'ụwa enyi m. Ọya a na-akpọ prostate cancer bụ ọya nke jọgburu onwe bụ ọya nke mamịrị. Ọ bụrụ na enweghị ihe mere maka ya, onye ahụ ga-enwe nsogbu nke ịnyụ mamịrị na ihe ndị ọzọ. Ọ bụ onye ọkwọ ụgbọala, mgbe ọ na-akwọ ụgbọala, ọtụtụ mgbe onye mamịrị n'akwa ya, ihe a wee wetara ihe ihere. N'ikpeazụ, o wee nụ na onye ọzọ atụrụ na-abịa Enugu maka mmetụ aka si n'ebe Chineke nọ. O wee bata wee kwenyere Chineke na n'oge a na ọ ga-abụ oge nke ya. Mgbe o jesiri ozi, ọ sị ebe ọ bụla ị nwere nsogbu, bikwasị aka gị n'ebe ahụ. Mgbe o kpere ekpere site na amara Chineke, nke a bụrụ ebe njedebe. Ọ gaghachi n'ụlọ ọgwụ, e wee nyochaa ya, ọ sị na enwezi ihe a na-akpọ prostate cancer ọzọ. Enyi m, n'enye ya ebe a, ị pụrụ ịhụ ya. Onye bụ nna nna bụ onye na-ekporizi ndụ n'ebe ndụ ya dị ugbu a. Onye nwe anyị gozie gị. Ka bụ onye ọzọ, onye elere arụ na mmalite ọnwa Juun, bụ onye na-enwe ihe mgbu nke na-egbusi ya ike. Ihe mgbu a dị n'arụ ya ihe dị ka arụ 4. Ha na-aga site n'ụlọ ọgwụ ruo n'ụlọ ọgwụ. A na-anwachapụta nsogbu ọtụtụ arọ. Ọbụladị mgbe ọ nọ n'ụlọ akwụkwọ, ọ bụ ihe mgbu na ịkwa akwa na iti mkpu. Mana ọ bịara mgbasa oziọma nke Global Crusade a, onye ọzọ atụrụ wee na-akọpụta ọtụtụ akụkọ agba ama ihe Chineke mere, ọbụladị n'ọgwụgwọ nsọ nke karịrị ya onwe ya. O wee sị na gị onwe gị ga-abụ onye ọzọ ga-anata ihe ịrịba ama n'ụbọchị Tuzdee. O wee nweta ya n'ozuzu oke. Mgbe ha gara na ka anyị nene, onye dibịa oyibo wee sị na onweghịzi nsogbu, onweghịzi ihe ọzọ, nke a bụkwa ihe ịrịba ama na anyị agaghị ekweghị isi ọzọ. Nke a karịrị ihe anyị hụrụ. Mgbe ha nenere ya, ha sị na onweghị ihe ọzọ ha hụrụ. Nke a bụ ihe ịrịba ama. Nke a bụ ihe a na-akpọ ike nke nzute anyị na-ekwe ugbu a. Ọ bụrụ na gị onwe gị pụrụ ị ga-enweta ike nke nzute ahụ, onye ọzọ atụrụ Kumuyi ga-abịa n'ike nke Chineke bụ ikpere gị ekpere maka nnapụta. Nna, n'abalị taa anyị na-ekene gị. Anyị na-ekene gị n'ihi na isite Jizọs Kraịst ka ọ bụrụ onye nzọpụta nke ụwa, na onye nzọpụta nke mmadụ ọbụla nọ n'ime ụwa nke na-ekwere na onye nwe anyị Jizọs Kraịst. Dị ka ndị a na-egosipụta, na-etinye ọlụ onwe ha n'ọlụ, okwe ha n'ọlụ, ana m ekpe onye nwe anyị site na amara gị na ebere gị na ịhụnanya gị gbaghara ha n'aha Jizọs. Gbaa ama n'obi ha site na mmụọ gị, na-agbagharawo mmehie ha. Onye nwe anyị, mee ka ọ pụta ìhè na ndụ ha na mmehie ha niile nke ha kwupụtaworo, mmehie nke ha rapụworo, na ha niile na-agbagharawo ha ma hichapụ ha n'aha Jizọs. Amara ịmalite ịdị ndụ ọhụụ nye ha ya, nye ha amara ahụ n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị, taramahụ nke dịrị mmehie
ịla n'iyi na ikpe nke kwesịrị ịbịakwasị ha. Kwapụ ha niile ka ha nwere onwe ha pụọ na mmehie, pụọ n'ikpe, ọbụna ugbu a na ebighị ebi n'aha Jizọs. Daalụ Onyenwe anyị n'ihi na ịzawo ekpere anyị. Anyị kpere n'aha Jizọs. Were aka ahụ elu, were aka nke ọzọ tụkwasị n'ebe ahụ ị nwere nsogbu ahụ dịka ị kwere. Onyenwe anyị ga-asọpụrụ okwukwe nke aka gị. Ị dị njikere? Nna, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi owuwe anya anyị nwere na Jizọs Kraịst bụ otu ọ dị nyaa, otu a ka ọ dị taa, otu a ka ọ na-adị ebighị ebi, na ihe ọ bụla ọ na-eme ọ bụ n'aha ahụ, ọ bụ n'okwu ya. Ị na-ezipụga okwu gị, okwu nke ike, okwu nke ọgwọ nsọ nye onye ọbụla ugbu a. Metụ ha aka ugbu a, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Site n'obere ụtarị ha ga-eme ka arụ anyị dị ike. Ị na-ezipụ okwu gị na-agwọ ha. Ị na-ewepụ ọrịa na nrịarịa n'ebe onye ọbụla nọ ugbu a. Dịka okwu gị na-abanye, ana m ekpe ekpere na dịka okwu gị na-agbakọta onye ọbụla ga-eweta ọgwọ nsọ, weta nnapụta, weta ihe ịrịba ama na olu ebube, weta itiji ya oke ọbụla na ndụ ọbụla n'aha Jizọs. Meghepụ anya ndị ahụ kpụrụ ìsì, mee ka ụkwụ ndị ngwụrọ ahụ nke ike na-adịrọ binie jee ije ọzọ n'aha Jizọs. Onyenwe anyị, ọkpụkpụ ndị ahụ kụwasịrị akụwa, kpọkwa ha ọzọ, jikọọ ha ọnụ ka ha wee sie ike n'aha Onyenwe anyị Jizọs. Ọrịa kansa pụọ ebe ahụ, ụkwara nta pụọ ebe ahụ, ọya ekweghị ọgwụgwọ si ebe ahụ pụọ n'aha Jizọs. Oruru ọbara ahụ ugbu a taa ugbu a n'aha Jizọs. Onye ọbụla nọ ebe a, onye ọbụla nọ ebe ahụ, onye ọbụla nọ n'ebe ọbụla, ana m ezipụ ike nke Kraịst nke dị n'okwu ahụ ka ọ bịakwute gị ugbu a. Dịka okwu a na-abịakwute gị ugbu a, i wee nara ya, makụọ ya, kwere na ya, nara ọgwọ nsọ gị ugbu a n'aha Jizọs. Onyenwe anyị, nye ihe ịrịba ama na olu ebube, gosipụta ọgwọ nsọ gị, gosipụta nnapụta gị n'oge a ugbu a n'aha Jizọs. Daalụ n'ihi na anyị ma na imewo ya. Anyị kpere n'aha Jizọs. Amen. Ịnwetawo ya. Enwetawo m ya. Ị ga-etinye okwukwe gị n'ọlụ, ihe na-enwere ike ime na mbụ. N'ugbu a, ndị ka ị na-agbalị okwu n'okwukwe nke onwe gị ahụ, ihe ịrịba ama gaa n'ebe ahụ. Chineke alụghị ọlụ dị ukwuu na ndụ gị. Dị ka ị na-enwe aṅụrị, ekene dịrị gị maka isonye maka ọgbakọ GCK nke ụbọchị. Anyị na-ekpe ka Chineke gaa n'iru dị na-agba gị ume. Dị ka ị na-ekesapụ ozi a nye ndị enyi gị na ndị agbata obi gị na ndị ezinụlọ gị, biko gosi anyị ka isi wee nwee mmetụta maka ozi a. Ị pụrụ izikwa ya ozi site na igwe soshal midia, dịka ị na-esonyere anyị n'ọgbakọ GCK ọzọ nke na-abịa n'ihu. Ndewo.